The graveyard is filled with great men and women. The graveyard is filled with great men and women. People who were born to be great. People who came into this world with greatness in their destiny. But unfortunately, they lived and died without achieving greatness for one day. Good morning, good afternoon, good evening, based on where you are watching us from. Share this broadcast as you join. I want to repeat myself. The graveyard is filled with great men and women. People who were born to be great. They came into this world with greatness in their destinies. But unfortunately, they lived and died without achieving greatness for one day. Before I proceed, let me pray for whomsoever that is watching this live broadcast and whomsoever that may watch this broadcast later. Whatever God that has deposited, whatever that God has deposited in you, whatever that God has deposited in you, I pray it will not die inside you. That spiritual deposit which God has vested on you, even when you were right in your mother's womb, I pray that it will not die inside you. In the mighty name of Jesus Christ. Please do well by sharing this broadcast. Do well by sharing this broadcast. May God bless you and your family in Jesus' name. Now listen to me. I'm gonna talk Igbo because on aka abasakari umunna ndi Igbo banya. Obuna, if you want to relocate, obuna ichoisi ebe ino. Ikekwe ino Lagos. Ichoisi Lagos na Port Harcourt. Because that things they will be very difficult na Lagos. You were talking na Port Harcourt. Tupu you make that move, listen to me. That is if you wish to. If not, you may end up if you to garden kereka at the end of everything. Obuni choka ichenje business ineme iyenjiji Lagos matu. But because na before I rap on Nigeria, very difficult na Nigeria. You say na karaka get the reba. He relocated from Nigeria to US. You were back them, but what JJ US. Oga, before you know a move, get mountain at this broadcast. If not, more tiligi mau mbafi no Lagos, more tiligi mau mbafi no Port Harcourt, mbafi na Abuja. So kwa geje bobo ni neje, osukwa geba plane neje US. If I bubu mwenwe imane enu na esomgi, mwenwe imana ni na esomgi. And that is why niga for people hazukata afia kpoku. Fasi na afa afugo na akalaka ha doro na afia kpoku. Ka ha change eta hi ife nni. He change eta hi ihe nni. Falukwa na ebe ha na azukwa ahia food stuff. Fa chopotakwa na the same problem. The same problem ha mele encounter mgbe ha na azu afi ihe nni. Ha na emekwa encounter na ebe ha no na food stuff. Now, ndị dị otu game ntị na this broadcast. Maka na dịka nne kwubi okwu aka nga na-ekpe ekpele at the same time. My prayer is that whatever demon that has vowed never to let you succeed, this time around, the fire of the Almighty God will force that demon to live your life alone. In the mighty name of Jesus Christ. Amen. Oh, you also engage matu ya. Oh, you also engage matu ya before I gaba niru. Obu
bụ na ịbụ nwaanyị ka nwere ndị nwaanyị maatụ mana gị nwa onwe gị can still fix yourself ma ọ bụ na ị chọrọ ịghọta ihe m na-akụzi. Na ị na-enwe problem with people unnecessarily, people na-akpọ gị asị na be nna gị, ije na be di gị mgbe ị nụrụ di, ịchọpụtakwa na people na-akpọkwa gị asị unnecessarily. Na secondary school ị notice na ndị ọ na-enwere ihe ọjọọ ime na-anọkọta hate gị unnecessarily. Bịazịa n'ebe ị na-azụ afịa, ị notice na the same thing ka na-emekwa. Before gị na anybody anụ ọgụ, before you fight anybody for hating you, before you fight anybody for hating you, before you fight anybody for paying you back with evil, come and listen to this broadcast. Be again to this broadcast. But I still pray for you as you share this broadcast. May the Almighty God give you total deliverance. Can't do we talk? Can't do we meaning? As I used to say, so many people my name, manebi name hasi, kahane nwediki gota. And that is what God has directed me, that even if not on weekly basis, can never put mimi. So many people in the church, pastors and prophets, reverend fathers and reverends, may not even know these things. Onye na anọrọ na deliverance ministry, anọrọ na deliverance ministry. Onye na anọrọ na deliverance ministry, anọrọ na deliverance ministry. Enwel fivefold ministries, ekele olu eke. So some people na say, na what you dey kind of spiritual, na control physical. That is not my business. But one thing I am sure, by the time you listen to me in this broadcast, you find out na spiritual, na control physical. But that is listening to me, all I pray is that share the broadcast. Share the broadcast. Share neighbor life here in Kereka. And when somebody very close to you life here in Kereka, by the time you share this broadcast, that person no by the grace of God, honor get change in the mighty name of Jesus Christ. So chetana me kugo makandi na change location. Ono kata na Lagos, ono kata si Lagos na Port Harcourt. Ose na akala ki adro na Port Harcourt na Abuja, ona I na agbagari before isi ebe agbalje ebe ozo. Before na change location. Before na rap on na Lagos. Before na rap Lagos na ba US. Find out the demon that dealt with you. No nicha hino. Find out the demon that dealt with you na Lagos ahino before you change location. If not, what you will experience be here na so no when we man enu na esomgi, when we man ani na esomgi ilukwe ba hi na je na your new location on etikwa ga igba. Remember, I promise I'll be praying along the line. Now I pray for you. Every bad experiences you have had in your life, I don't care the demon that is behind it. What frustrates your life na Lagos, you move na Angola. Osukwagi na Angola, you move na South Africa. Otilisagi na South Africa, you move na. I bring an end to their manipulations over your life in the name of Jesus Christ. I bring an end to their manipulations over your life in the name of Jesus Christ. I declare your freedom as you hear me. The Bible says faith cometh from hearing. Your ear is the express way that will lead you to your freedom. As you hear me now, your freedom is coming. And no demon, no principality, no power of darkness will be able to stop it. In the mighty name of Jesus Christ. I simply plead with you to share the broadcast. I simply plead with you to share the broadcast. I still plead with you to share the broadcast. Now let us go to the depth of the teaching. I want to talk about that dream. That dream. Please help me share the broadcast. Be fast about that, please.
emesianga agwa gị ihe ndị mmadụ ji akpọ gasị unnecessarily. In as much as na enwekwa asị Chukwu kwadoro, maybe ị na-ekwu eziokwu, ị na-agwa ndị mmadụ eziokwu and so on, and akpọ gasị, that one is different. Mana onwe nke bụ na onwe dị nke ịdị mma, yet people hate you, but God is going to deliver you in the mighty name of Jesus Christ. Frustration mmụọ ọjọọ na-eme ndị mmadụ maka ndị na-asị na enwere ihe dịka spiritual controlling the physical. Of frustrate kata people he bido iwagharị helter skelter. Anụjue na m ntị n'ime few weeks a. Since I released or I decided to release my WhatsApp number, my dear, anụjue na m ntị. Since in releasing my WhatsApp number, anụjue na m ntị. People are passing through a lot. People are passing through a lot. Yet if I madu wa George, oyile ezigbo akwa o package yo onwe no na train, iga amu ihe ọ na-agabiga. No wonder the men of the city, the USA Elisha, biko na anyị n'ọnọdụ anyị malụ mma n'anya ndị mmadụ, na ndị mmadụ na-echekwa na ihe na-agara anyị nke ọma, mana ọ bụ anyị nwa n'onwe anyị ma ihe anyị na-agabiga. They opened up to the man of God. They could not hide it any longer. It wasn't time for pretense. There was no need for pretense. Share the broadcast, please. Share the broadcast, please. Share them this broadcast, please. And they said to the man of God, things are not well with us. Not minding the fact na people nature kwani here na gala anyị nke ọma. People na fly nature ni na gal family anyị nke ọma. But man of God, isola anyị na anụ ụlọ. Isola anyị na ebe anyị si apụta, ifu na ọnọdụ anyị adịrọ mma. But ndị mala anyị na-eche na anyị bụ ndị dorime. Amino. Nwokolobịa dị mma n'anya, ka abụcha afọ ọnụ ya. Tọọ ụtọ n'anya. Mana nyanwa na onwe ya ma na ọnọdụ adịrọ mma. On there can not beautiful men, not handsome men. If you don't have something in your hand, you are not handsome. It is when you have something in your hand, it is handsome. But nganga nampako, pride and arrogance, I might cook for the mic, I bend their down, because share on the broadcast. Oh, no, because if you are coming in now, please help me share the broadcast. Frank Richmore, I know you have been trying to reach me all this while. Please forgive me. In what gap, in what breathing space. Because I released my WhatsApp number. Since I released that WhatsApp number, day and night. Some of you do even call in the middle of the night. No problems. Oh, when they send messages. It is our assignment. Now listen to me. Help me share the broadcast. Some people are passing through a lot. Iye na-eme ha nwere ike bụrụ obere ihe nga ha egosi gita. Iye ji onye a nwere ike bụkwa nwantịntị ihe nga ha egosi gita. Ma ọ bụ na ị ga-ege m ntị, aga m ekwe ka o too ogologo. Oga had the other teachings in the minute ogologo. Ndị a na-pass through hell. Ụfọdụ ime ha achọgo solution n'ụzọ dị iche iche. Yet no way. Ụfọdụ ejego na dibịa je gbaa afa. Agwa ha na chi ụwa na-enye nsogbu. Na agbakọtara ya azụ. Ha setụrụcha chi ụwa. Ha setụrụcha chi ụwa. Yet isi mmanwụ ka na-apụ apụ. Agwafa na ndị mmiri fajelwa nke mmiri, yet ọnụ enu ekpuchimuru ọnụ ani. Agwafa na agwụ ikwu nne maọbụ agwụ be nne ya maọbụ ndị ichie ikwu nne maọbụ ndị ichie be nne ya. O mesigokwa n'ihe niile agwara ya mee, mana mmadụ ka na-esi nkakwụ nkakwụ.
ụfọdụ ka agwagolu na a ga-ekeri ya ndị amụsụ keri ọgbọ n'uke ekego ndị amụsụ ka ọgbọ n'uke si na ọ ga-eje setụrụ ụmụada ihe ndị a niile ndị dibịa na-agwa gị adịgokwanụ program dị na-eche ka ịbịa. And that is what I always tell you. Ihe ndị a niile dị ụzọ ihe ndị a mention ebe a ọ bụ na ijego gba afa na dibịa ma na-agwa na gị ya ọ bụ na agwara gị all of them agwaghị gị some of them. It has been programmed. Amalụ gị ya amalụ na ịbịazịa enege anya afọ otu onye nnọkwa dị akwachanyere ya ede efilu na ọ ga-amachi ya ịgbagharịba imesa ihe na asị gị mee yet nothing is changing. Dịka m na-ada ekwube ụfọdụ ejego na chọọchị kwụọ ụgwọ gba consultation card ka ọ wee fụ man of God. Onye iberibe ọsọsọ onye iberibe na-agba kaadị ka ọ wee fụ man of God. So seed ka o wee nweta miracle n'ụdị na Chukwu na-ele miracle ele bụ na iwetara seed na ama mere ọ iberibe raised to power 2. Now, if you don't sow seed, God will not answer your prayers. Go and tell that your prophet, not be a criminal, a thief. There is nothing like sow seed. It is unbiblical. And tight. All these things. Yet, nothing has changed in your life. Your pastor is living better and you are living poorer. Onye na-enye tight, onye na-enye seed, onye na-elebe gị mmiri nsọ na mmanụ nsọ na handkerchief nsọ na kwilikwili nsọ na aja ani nsọ na ihe nsọ niile is making the money, living better than you, and you are living poorer because you lack knowledge. Ịmara ihe kwesịrị ka ịmalụ mana obere ife ji gị obere ihe mmepe anya gị na ya kịta ji gị. Because share the broadcast. May God bless all of you in the name of Jesus. May God bless you for being here in the mighty name of Jesus Christ. I'm seeing you. I can't mention your names now. Maka this broadcast naga Google straight, naga YouTube straight. So let me just. But I give me a Facebook. I am a God bless you. Emeka Moses from South Africa. I've seen you. I don't want to mention names, but my prayers for you is that the God I serve, Jehovah Almighty, will deliver you this time around. From pastor to pastor, from prophet to prophet, from Ezenwine to Ezenwine to, and so on and so forth. No more. Now, ogini meliji abu ilon inodu na nlo inafu onwe gi ebe ka na agba boy. I'll just so na nka ka m ga-anọta ụbọchị ọzọ nga n'ọzọ inodu na nlo inafu onwe gi ebe ka na agba boy whereas na otegoli igbacha boy bụla ọga. Now the simple interpretation bụ na ọga gị ji gị n'ọlụ, na ọga gị bụ onye occult, na ọga gị bụ onye ọgwụ ego, and ikekwe nwogo ndị amụma gwa gị ya. But I want to tell you something different today. Na ịnọ na nlọ na-afụ onwe gị ị ka na-asa afụ ọga gị, na ị ka nọ na nlọ ịnọ na nlọ na-afụ onwe gị. Share this broadcast. Only onye ga-esi na broadcast anyela aka. Onye ga-esi na this broadcast nyelu ndu ya aka, because ignorance bụ ajọ ya. Ndị amụma na-eri gị sị gị na ọga gị ji gị n'ọlụ. Thank God for this tax force bidoro ọrụ kịta na-apịawa ndị arenji azụ. Gwakwana ndị prophets na ndị pastors a na-eji ndị mmadụ na-estage manage prophecies and miracles akpọrọ ya arenji na jege. Let them get prepared, because Anambra got hot for them. Other states can raise tax force for themselves. Now, onye afọ nọ na masigolu boy bụrụ ọga, wee nọrụzi ebe ọ bụ ọga ya, ọga nke aka ya, na-afụkwa onwe na nlọ ebe ọ ka na-agba boy, wee na-eburu ya amụma ma ọ na-agbara ya afa
ma n'ezie n'ozi na ife kpata o ji afọ onwe ya ebe ọ ka na-agba bọyị bụ na ọgụ ya nọ n'ọkọt na ọgụ ya siziri akalaka ya. Mgbe chọọ ka m jụọ ajụjụ ka m wee mepee anya gị na mgbe afọ ị na-anọkwanụ na nlọ fụ onwe gị ebe ị ka na-agụ primary school whereas ị bụ a university graduate ma ọ na ịbụrụgo okenye mana ị ka na afọ onwe gị na primary school ebe iyi school uniform dịka nwa akwụkwọ ọ principal unu ka headmaster unu ji akara aka gị. Understand where I am going? Ọ bụ na ọ bụ ọga gị ji akara aka gị because ị nọ na nlọ na-afọ onwe gị ebe ị na-agba bọyị. Does it mean na onye na-afọ onwe ya na primary school maọbụ na secondary school while all graduates go na university ọnọdụ ya na nlọ ọ ka na-afọ onwe ya na class school ọ pụgolo apụ ka ọ ka yikwa akwa ndị primary school dịka nwa akwụkwọ? Ajụjụ m na-ajụ bụ ọ headmiss ka ọ headmaster ji akara aka onye nke afọ? Nke a ga-eme ka ọ bụgodị nọ na accuse ọga gị ịgbalụ bọyị na ọga gị nọ na court because na ị na-afụ ya na nlọ. Kuda ka mmepe anya gị na ọga gị nọ na court because na ị na-afụ ya na nlọ ka ị ka na-asa afụ ya. Ịjụsi onwe gị ajụjụ a, you go and apologize to your oga. I am not saying na nwere ndị ọga dị occultic, mana ọ bụrụ ihe m bịara ikuzi taa. Ihe m bịara ikuzi bụ ihe kpata anyị ji aga backwards na ndụ. Because so many of you now watch this broadcast na-enwe experience ihe na-akpọ 2 steps forward 5 steps backward na ndụ ya. Ọ dịka ọgago n'iru nwantịntị ọfụkwa onwe ka ọ na-anachi ya azụ, ọfụkwa business ka ọ na-adachi ya azụ, ọfụkwa everything about him or her ka ọ na-adachi ya azụ. Ọ ebe a ka m chọrọ ije. Kedu mmụọ na-akpụghachi gị azụ? Kedu forces na-eme ka ị na-enwe setback? Kedu forces na-eme ka ị na-adị backward in life? Ndị ọgbọ gị anọdụ ahead of you, your age mates na-aga ahead of you, you are moving backward in life. Onye ka m chọrọ ije na ya. Hapụcha ma ọ bụ ọga gị. I am having this dream off and on. Onye nji maka ebe sa. Listen. Hapụcha ma ọ bụ ọga gị ji destiny gị. Onwe ndị ọga ji akara aka nwa boifa eziokwu. Enwe ndị ọga dị occultic mana ha dịkwa because na mụnwa kweta n'obele mmiri ka nshịkọ nwere ike ichi eze. Ọnwa ya anwa na nnukwu orimiri mmiri agbagbuo ya na ọkụkọ na-anyụka akpana bụ maka na ọbọgwụ anọrọ na ya dị ahụ. Ọkụkọ na-anyụka na-akọrọ ya aka na ọ na-anyụ final bụ maka na enwere ọbọgwụ nọ na ya dị ahụ. So onye ejide nwu destiny esi jide ya. Mana ekpere m taa bụ ọbụgodị na-eji your destiny a ga-erelease ya taa. Ọ bụ na-eji ihe nweta gị na mmụọ a ga-erelease gị ya taa in the mighty name of Jesus Christ. M ga-akụzikwa ofu ihe, m ga-enyekwa ofu ime atụ ka m wee kọwalụ gị ọfụma na ọ gaghị ahụ ị na-eche na ọnya ji your destiny may not be nyanwa ji your destiny. Ọ bụrụ mmụọ chọọ ka ndụ gị dị nkịrịka. Hello, mmụọ chọọ ka ndụ gị dị nkịrịka na-eme ka ị na-afụ onwe gị backward, and so far na ị na-afụ onwe gị backward. Ihe ọ bụla ị na-eme ga na-agakwa backwards. Ọ bụ na imepe anya gị ga-amụta ihe m na-akụzi. Enyesi na ndị pastor ego ka ha na-eme gị deliverance. Akwụsị n'ụgwọ deliverance. Stop giving them money for prayers. Enyesi na ndị pastor ego ka ha na-ekpere gị ekpere. Ndị a na-asị gị na ọ bụ na isoro seed na amaazị ekpere gị. Stop giving them money. Open your ears and learn. Open your ears and learn. Stop paying for consultation. Key man of God. Just open your ears and learn. They may not know it because they are not in the deliverance ministry. But I am telling you today, God is going to give you a total deliverance, total emancipation, total deliverance, you, total freedom, you and every member of your family in the mighty name of Jesus Christ. Share on the broadcast. Share on the broadcast. Share on the broadcast. Ana machikoti ya omam to gonogorinne. Then ajụjụ ọzọ m na-ajụ bụ mgbe afọ mmadụ ga-anọ na US ma na UK ma na Europe wee na-alọ nlọ na-afụ onwe ya ebe ọ ka nọ na village ma ọ bụ ịnọ na Lagos ma ọ bụ na ịnọ na Abuja ma ọ bụ na ịnọ na Onitsha
ịnọ na nlọ ịnafọ onwe gị ebe ịnọ na village. Ọ bụ na onye na-alọ nlọ fụọ gị ya ebe ọ ka na-asa avụọ gị ya, ọ bụ na ihe ominu bụ na ọ gị ya kechiri ya, nke ahụ ị na-alọkwa n'ụlọ na-afụ onwe gị ebe ịnọ na village, ọ PG obodo unu kechiri gị ka igwe obodo unu. Ka nkọwazịara gị ọfụma ụzọ nlọ ịta mmenshọn rapụsị ya ndị ọzọ maka oge. Sọsọ ịta ka m ga-emetụ aka taa, ụbọchị ọzọ mbịakwa mmepe anya gị ka iwe mara ihe kpata biznes gị ji adachi ya azụ, ka iwe mara ife bute stagnancy na ndụ gị, kwụrụ ofu ebe ye etuye arọ ọgwụkwa ifukwa onwe gị ofu ebe ahụ ịkwụkwa ka ịkwụ ịbatakwa this year you go sticker, this is the year I will make it. Ịmadị n'ọnụ ụzọ gị at the end of the year ifukwa na ime ekibe ya abata next year kita igokwa sticker edelo this is my year of operation take it by force. Ọ bụrụ otu a ngwa gee m ntị. Nlọ ndị a na-egosi gị na enwere ihe na-adọghachi gị azụ. Nlọ ndị a na-egosi gị na o nwere ihe na-adọghachi gị azụ. Ịgbachago boy mana ị ka na fọ nwe ebe ị na-agba boy backward. Ịgụsigo primary school ma ị ka na fọ nwe gị na primary school backward. Ị nọ na Lagos, Abuja, London, US, South Africa mana ị ka na fọ nwe gị na village, all backwardness. Now if you start handling the dream, you are missing out. Onye na-enwe fever arụ ọkụ, onye na-enwe fever na arụ ọkụ nwa ihe dịka paracetamol, ojedajua arụ ọkụ ahụ, mana ogbube ihe kpatara arụ ọkụ ahụ nwere ike ịbụ malaria. Gee m ntị, nlọ afọ ịlọrụ fụọ onwe gị na village, fụọ onwe gị na primary school, fụọ onwe gị ebe ị na-agba boy, fụọ onwe gị ebe ị na-akwa iko na nlọ, fụọ onwe gị ebe ị na-egwu mmiri na nlọ, ebe ị na-afụ ndị nwụrụ anwụ na nlọ, na-akpata nkụ na nlọ, na-akpata ejune na nlọ. Ejune bụ go slow, ị na-akpụ akpụ ka ejune, and so on and so forth. N'afọ ebe mmanwụ na-achụ masquerade running after you, mmanwụ na-achụ gị ọsọ na nrọ. Nlọ ndị a niile na-alọ ibinie mmanwụ na-achụ m ọsọ na nlọ. Holy Ghost fire ọga 10 years ị ka nọkwa ebe ị nọ, mana ị ga-amụ ntị mara ihe m na-ekwu. Mmechere ka isi ya dị broadcast ma ọ bụ na isi ebe ya, mana ọ bụ na isi ago dị broadcast dere m n'isi agị ka m wee mara na mụ na gị ihe. Ngwa share m the broadcast, share m the broadcast. God bless you. Now ihe ime mmụọ ka m na-akụziri gị ebe a, gee m ntị ọfụma. Arụ ọkụ dị, malaria kpatara arụ ọkụ dị, mosquito tanyelu the malaria dị. All those if you talk and mention now, I want you to learn. The fever bụ the arụ ọkụ dị, malaria kọsụrụ arụ ọkụ dị, mosquito butere the malaria dị. Kedu ebe na-eje? Nlọ afọ bịara igosi gị, nlọ afọ bịara igosi gị ihe kpatara iji wee na-enwe arụ ọkụ, ya bụ failure, disappointments, rising and falling, backwardness in your business. Ọnọdụ ifele ha aka nsọ Nnewi, aka nsọ ekwukwa na mama akpọ mmadụ afa na broadcast ya, mana ụdị ego na-apịa m, ụdị ego na-enunye na akaụntụ m, aka nsọ Nnewi. May your days be long. I need more of you. Mana ka nji nke a chetara gị na nke ahụ inye m akwụkwọ na uche idekwa ya. God bless you, sir. Okay, let's continue. Aka nsọ daalụ, sir. Now ihe na-agwa gị bụ the malaria, so the dream bụ a pointer. The dream bụ a pointer igosi gị na o nwekwa na ihe kpatara iji enwe failure, ya bụ the fever. Chetakwa na nji fever, malaria na mosquito wee matụ. Share this broadcast. Now o nwere ihe kpatara iji enwe failure, o nwere ihe kpatara iji enwe rising and falling, o nwere ihe kpatara iji enwe backwardness. Ibinie taa a step forward
then 5 steps backward. Even near time hit ego uzo mepe inwe connection, inwe favor. Hey, it's any land you go. Before I marry her name, enwe law of diminishing return. Hey, enwe yana what the law of diminishing return. Ibadakwa, ibidokwa nisi, ribakwa, struggle bakwa, babakwa mbo. Enwe here bataria, and that is where we are going to. Now, here name hatred. I say something about hatred. He passing. Oporo na nkiti. When ndị na-akpọ mmadụ asị na nkiti, nwere ihe iji ndị nke ahụ ma ya nwere fe ha. Nwekwara ndị na-akpọ ndị mmadụ asị maka na ha kwuru eziokwu. Ọ bụrụ ihe anyị na-ekwu, ọ bụrụ ihe anyị bịara ikwu taa. Mana enwere ndị ga-abụ enwere reason eji kpọ gị asị, a na-akpọ gị asị. Mana shop ebe ị na-azụ afịa, mana ebe ị na-alụ ọrụ, mana ya dị ebe ibi ebi, ma dị na nnukwu ga-anụ, dị gị nọkatakwu ọtọ ọnụ, ifu na ọbọzi dị gị ka gị na ya bi. O nwe mmụọ kpatara hatred ya. Until ị kwụsị ịfụ onye afọ kpọrọ gị asị as the enemy. Wee wetuo anya anyị wee chọpụta kedu mmụọ na-eme m ihe a. Ka m kwuo ya ọzọ. Until ị kwụsị ịfụ onye akpọrọ gị asị n'ime afịa, enemy one ka ị ga-enwezi. Onye kpọrọ gị asị n'ime afịa, na onye kpọrọ gị asị na yard, na onye kpọrọ gị asị na village, na onye kpọrọ gị asị na until you stop seeing these people as your enemies and begin to ask, kedu mmụọ butere ịkpa asị na ndụ m? Nke a dị iche. We are coming to that. Now, ọ bụ na nkụzili gị na enwe fever, nwee malaria, nwee mosquito, ọ maka fever, ọ maka malaria ka fever ji mee, anọ maka na mosquito tara ka malaria ji wee bido. Enwere ihe meenụ business gị ji wee daba adaba. Enwere ihe meenụ stagnation ji wee bụrụzi afa gị, ikwuruzi ofu ebe ide aga gị ide ejeji na. Enwere ihe cause that miscarriage. Enwere ihe cause rising and falling. Now, oluo, the dream na-egosi gị backwardness. Share this broadcast. Open in Abekita. I cannot go back to remind you Ian Dimbuzo Kuo. Come on, Bruno Bina, the graveyard, Eban Eniozu, Jupiter, and great men and women. People who were born to be great. Ndi we greatness na their destinies. Fana we greatness. But the greatness is not forthcoming. Ane bukulu ha mumana abalong hafa. Anagwa na habu nuku madu. Mana nuku madu ha da afuya is not forthcoming. Oh ye ka in a treat. But my prayer for you is that nothing will stop you from getting to your destination in life. In the mighty name of Jesus Christ. No matter the demon, no matter the principality, no matter the powers of darkness, will never stop you from getting to your destination in life. In the mighty name of Jesus. Amen. Now, Kaichi Yazu. Kaigaba straight to the mosquito. Talo mad. We tanye malaria. Malaria we bute fever. Nyabo. Kedi ye patalo. Onya. Jiwe nwe that spell. Spell ne bute ndachi yazu. Nlogi na pointy at. Upon ina ibonye Bible scholar. Iga mana Chineke mena onwe mgbe oge abụ olue mandi okenye mandi ga-alọ nlọ site na Chukwu. Nlọ site na Chukwu, nlọ bịa ka bụrụ ife nkuzi, nlọ bụ pointer. Mana onye ada alọ nlọ atọl nwekwa problem o. Onye ada alọ nlọ atọl adịọkwa complete mana ga ma nkuzi nke taa. Okay. Ka anyị nebe anya na mosquito tanye malaria because ndị Igbo si na achọba isi ọchụ eje n'ụzụ. Itriti na inwere abụmọnụ na onye akpata iji enwe failure. Na inwe spell akasịl on you na onye akpata iji enwe disappointment. Ọ bụrụ ya ka anyị na-anya na the malaria tatal the spell. Sorry, the mosquito tanye the malaria. Mosquito nke mbụ nchọlikwu maka ya bụ a young man na-enwe ọfụma nwere ọmarịcha destiny. Oweje di na enwunye mmadụ. A young man na-eme ọfụma nwere ọmarịcha destiny. Oweje di na enwunye mmadụ bọsị ya ka mosquito tara ya.
Bosaka mosquito tanyere malaria na arụ. Also, a young man will marry a destiny. Name of ma. Na Bible. Onya na Ruben. Jeje di na concubine papia. He shared a woman with his father. That was the day mosquito tanyele malaria. Ama nonya no na broadcast ya ga malaria na-ekwu. Oborokwa that malaria ejimi akuzi ife. Mana onye bata kita be not understand it. So the mpaka share the broadcast ki nwe ike ghọta ọfụma. Number 3. Agam na dị very brief. Ekwugo maka onye dị na nwunye mmadụ. Ekwugo maka a young man share a woman with his father. Like nwunye nna gị or concubine papa gị dịka Ruben mere ya. Ndụ ya wee kpọdo isi naanị. Nna ya wee gwakwuo na ndụ ya ya kpọdo isi naanị. Na ọ ga na ndụ ya ga na-aṅagharị Genesis chapter 49. Na ndụ ya ga na-aṅagharị na onwere ihe ọ ga-achịta na ndụ a. Because na o ji edi na nwaanyị papa ya. Okay. Ọzọ ma ọ bụ na ị ka ga mụ na ị ka ga-anọ because enwere m ike na-ekwu ihe niile na-asị m ride on. Nkwute nke ị na-eme kịta mụ na ga-ese. Nkwute nke ime kịta mụ na ga-ese. Mana ọ bakwa na uru na mụ na gị na-ese. Ọ kakwanụ mma na anyị kwuru nke bụ eziokwu. Ka m gwa gị nke bụ eziokwu na onye ka anyị ji bụrụ bitter truth. All the bitter truth na-eweta the sweet testimonies. And that reminds me, ọ bụ na ị na-efollow anyị na YouTube. Because ebe ị ga-afụ anyị na Facebook bụ na bitter truth and sweet testimonies. That's the name of the page. We will tell you the bitter truth. And it is the bitter truth that will give birth to the sweet testimony. Afam be from ononye. Ngwa share am broadcaster. Share am broadcaster. Now gekwanti brother genti kan ku aka na gwande brother o. Obu ni nwolo malicha destiny. Be careful. Ki yari jamu mosquito. Mosquito nka na-ekwu mosquito na-ata. Nwoke mani ama anu nwaanyị a. We na-ekwu ya nkwa marriage. We wolu marriage we deceive gide sister. Wolu marriage ya jide sister anolu. Waste time ya. Tinye n'ọnọdụ ọjọọ. Mgbe ụfọdụ ịtụbakwuo ya ime. Isi a na-aga-eje wepụ ya. Ọkwa onye chọrọ ịnụ anụ ịtụba ya ime si a na-aga-eje wepụ ya. Ma ọ bụ isi anya che ọmụsị nwa nke a ka ejefu ndị be ha. Ọ sụalụ gị akwa. O sielu gị nni. Ọ zaalụ gị ụlọ. Ọ saalụ gị afele. O chuelu gị mmiri. Ịbata irie nni osi. Irichekwa nni osi. Ịkwakwa ya iko n'enu ya. Yet imero kobo n'isi ya. Isi a na ị ga-anụ ya. Iwere ya jidie n'ọlụ. Brother, the day ị ga-arapụ that woman. The day ị ga-arapụ that woman. O wee mekata. Wee jam mụa ndị dị ka anyị nwa. Ezigbote mosquito atagogo. Ndụ nkirika is ahead of you. Ndụ nkirika is ahead of you. That is when you begin to have your dreams. In your dreams, if you want to work in a primary school, this has nothing to do with that primary school. Now that dream na point out oga in agasiko backward. Ndụ gị na agasiko backward. Up a pointer ka ọ bụ ịgwa gị na ndụ gị na agasiko backward. Now, enwe nke kamputa na nke imelo onwe gị. Kamputa na nke imelo onwe gị. Ka anyị ba n'ihe mmadụ mere gị because ekwube nke mmadụ na-eme onwe ya ọ karị. Ọ ya Igbo na aya dị 10. Ọ ofu ka ndị iro mere Igbo itegete ka Igbo mere onwe fa. Mana ọ bụrụ ebe a ka m na-eje. Nke ndị ilo na-eme mmadụ. Akụzigo m ihe gbasalụ ndị na-eje etinye afa mmadụ na mkpu maọbụ wele ego mmadụ ji azụ afịa tinye na mkpu. I just want to make a reference to that because I could go me reading na page eba. Now, obuna mmadụ tinyele ego gị na mkpu. Ị na-eme business na-eme ọfụma. Ewere gị ji azụ afịa tinye na mkpu. Akịka bidoro na tabia. Akịka bido tabia. Ị nwere ike fụba onwe gị na nlọ ka ị na-anasị ka ị nọsị na village. If on a nlọ na point that something wrong has happened. Nlọ gị dịka your dashboard. Ndị na-anya moto hello. Nrahi ịlọrụ fụ onwe gị ebe ị nọ na village. Ị na-afụzi onwe gị mgbe ọbụla ị nọ na village. Nlọfụ ị na-alọ ị na-afụzi onwe gị every time ị na-agba boy. Ị ka na-agbakwa boy ebe ị gbachagolu boy nọdụ bụ ọga. Nlọfụ ịlọrụ ebe ị nọ na primary school ị gụchago sinsi.
dịka ọkụ red ahụ dị na dashboard ga-abụ onwube ịma na radiator gị elikibego mmiri na ị na-achọ inwe problem along the way. Hello. ịma na ọkụ red ya bụ an indicator dị na your dashboard. That is that dream ị nwere. Not just these 3 dreams I mentioned. Mwe na elini na nlo, mwe na akwa iko na nlo, mwe na funde nwụrụ anwụ na nlo, mwe na akpata nkụ na nlo, mwe na ịna-afọ onwe gị ebe ịdị ime na nlo, maọbụ tupu ifu your menses ịbịa fụ ebe akwafu mmanụ nni red oil, maọbụ ịchọ ine na exam iburu ụzọ fụ onwe gị ebe ị na-enye exam aha na nlo, and so on and so forth. Maọbụ ifu onwe gị ebe masquerade mmanwụ na-achụgharị gị na nlo. Nlo ndị a dịka pointer. Ọ dị ka ọkụ red ya dị na dashboard moto. Ife ọ na-egosi gị bụ na enwe denja. Ọ gị ka ọ dịzilu ịkwụsị ịpak ya iji nwayọ mepee injin wee mee research chọpụta ebe denja si. Enwe ndị denja nke ha bụ na mmadụ ibe ha were afọ ha maọbụ ego ha ji ezu ọhịa tinye na mkpu akịka na-atarie. Ịma na ndị bịata late ejigo malaria, mosquito na fever wee maa atụ. Kịta eji m dashboard na radiator gị na-eliki na danger dị ahead wee na-ama atụ ka iwe ma that ọ bụrụ nrọ ahụ ịlọ bụ your problem. Ọ bụrụ na igwuru mmiri na nlọ bụ your problem. Ọ bụrụ na ịkwara iko na nlọ bụ your problem. Ọ bụrụ na ifuru ndị nwụrụ anwụ na nlọ bụ your problem. Ọ bụrụ na mmanwụ chụrụ gị ọsọ bụ your problem. Ọ bụrụ na mmanwụ na-achụ gị ọsọ nke a nwekwa ebe o si abịa. I will come for a day to teach that one. Make sure you are not interfering with the network. People are complaining that network is frustrating. Okay. Biko when did aga m eme achịkọta nwantịntị oge now ka nyezi gị WhatsApp nọmba m onwezi ihe mụ na gị ga-ekwu anyị ekwubezi ya na WhatsApp. God bless you. Now the indicator bụ that dream. Then the main problem bụ na mmiri na drop si na your radiator. Then kedu ihe kupulu your radiator bụzi ebe a ka m nọ kịta. Ọ ndị amụsụ ha dị ndị na-asị gị na enwere ihe dịka physical controlling, spiritual controlling physical. They are not into the deliverance ministry. And the ihe na-amaro kalelia ihe mmadụ na-amaro ihe mmadụ ji ka ibie bụ ihe ọma onye nke ọzọ na-amaro. Ndị amụsụ dị ndị ji ego mmadụ tinye na mkpu akịka taa ya tari ego adị. Akụzikwala gị nke eji akwụkwọ green leaf or grass inwe ike kpaa ya grass. That grass na-abụ o mechie n'abalị o meghe the next morning. Akụzikwala gị nke ahụ and so many other things. Then nke ahụ eji aka ụfọrọ akụ dị empty, mkpụrụ akụ dị empty. Ọga onye ilo gị ma ihe gbasara aka ụfọrọ mkpụrụ akụ ihe na-adịrọ n'ime ya. Ihe ọ bụla eji aka ụfọrọ mee wee kpọọ mmadụ afa. Na-enwe emptiness na ndụ onye ahụ. Na-enwe emptiness na ndụ onye ahụ. No matter ka ọgbaka mbọ ọ ga na-agba mbọ, ọ ga-enwe contacts, ndị mmadụ ga na-akpụ ya ọrụ mana o nwere ihe ọ ga-ejide n'aka. Before 10,000 ọ kpata agwụ problem 50,000. Before na-akpata 10,000 problem 50,000 na-echezi ya. And ọ na-eme some people na-azụ afịa feje bite ego tinye na business wee na-azụ afịa nwantịntị oge feje bitekwa ego ebe ọzọ wee kwụọ nke ahụ ha bitebula ebite. What does that mean? Emptiness. O je ebite ego tinye na business wee na-azụ afịa nwantịntị oge je bitekwa ego wee kwụọ nke o bitere ebite. And that is why you should be prayerful. Ana m agwa gị eziokwu, you need to be prayerful because na-enwego the level of wickedness enwe n'ụwa kịta sọsọ Chukwu nwa ihe a ga-emenwuzi ya. Ụmụaka na practice kuzi evil. The level of wickedness ihe nji metụkarị aka na nke mmadụ mere onwe ya bụ na nke a ka ị ga-eji nwa aka gị maa ka isi correct by yourself. Echefukwana na abụmọnụ na-adị n'ụlọ onye ọbụla na-ezu ori o. In case ma ọ bụ na ịbụ onye ori n'ụdị ọbụla isi ezu nke gị ma ịbụ pastọ onye ori, maka mma ebido na ndị pastọs ndị ori, ndị na-asị mmadụ na ha ga-agba kaadị for consultation ka ewefu man of God. Ndị na-asị mmadụ na fa ga-agba kaadị for consultation ka fa ewefu man of God. On ndị ori. As I always say, I have been in this ministry for the past 25 years. Mgbe anyị bidoro ihe a internet adịrọ and people amụrụ maka anyị. Mgbe internet ji bịa nsị ha na mada aga internet ka m zuo ike, mana ndị ọrụ m ekwero nyekọta nsogbu anyị wee bata internet. Mbatakwa internet anyị adịghị ekwe enye WhatsApp nọmba, anyị enyeze WhatsApp nọmba ebe a ka nsogbu nọ dị.
For the name when others call her and other things. Okay, I broadcast about people not on a phone. Man, I go and see if you call me on phone and block Wagi, the only thing you get me with direct message. You see that I call you, or I'll tell you when to call. Now listen. So if you need to be prayerful. So many people are not interested in prayers. But in this society, the level of wickedness now, there's no way you will survive. You see that in our work, when I go so weak, get money, he will survive. Give a call the choose option on the anger mention. You see that in our work, when I go so weak, Ogabu Bosso will give me expire, Kisolo will give me expire. Because one day, will give me expire, Kisolo will give me expire. Or, Nije Bano Tunsuso. Oh, ya be jilin negi mobu, munyegi mobu, mogi mobundi, we chukata, jatokatoto. Obunan otogozia, iweli sigito. Or, ni decide ni gebeli chineke. Ebele, the osena yo kuyadiralo. Unfortunately, ndi otu aibon the pastors, ne mekusin de modern, hane lose interest in ikbeli chuku. Ibi agwage ego ni ge wetake we bele ge bele. Asiki ni ge go to oche 200. Okwankule na last broadcast, ekume na last broadcast. Nkusi ekuwa makande arrange, ngwa ni iko hejugo. Olu 1 week nji me broadcast unafikon video haka wana ga viral. One thing about prophecy abure igwa gi na enile ogwu na backyard bono. Prophecy bi igwa gi ihe ga eme mgbe na emebe gi. And by the grace of God, God has blessed me with the gift of prophecy. Obokwa nke na monsos na onwe na ebe a enwe okwu mango na yard onu. Ndị na anu onu me ebe a ndị enwe okwu mango na yard have too much. So forget that prophecy. Obokwa prophecy nke arrange ya bụ can I shock you now? Iyi panty blue. Ke ihe monso na chona panty nwa bo. Ke ihe monso na chona panty nwa bo. That is not the Holy Spirit. That is not prophecy from God. I said it last week. Na ndi arrange iko heju go how watch baka hafu ko gadi. Ngwe check is ihe na eme. It is happening already. But I don't want to go back to the video. I could go na video last week. Please do well by watching that last week's broadcast. You have to decide to seek the face of God. Somebody say much earlier, onye ga emeri fasting nyere ke akwu onye ahụ ụgwọ. Have you seen where how rotten we are? Na nga chọlụ go onye ga emeri fasting nyere gị ka ikwu onye ahụ ụgwọ. Seek the face of God. If some of you are still looking after prophecy. They always want me to give them prophecy. Prophecy ni na kotago since prophecy without solution. How many times ke bugolu gamuma? All the amuma bugolu, what has changed? Isn't it yet time you got show reality? For the Bible says you shall know the truth and the truth shall make you free. Share button. I got my WhatsApp number because actually much long. Let me see the time. Actually much longer than the broadcast. I'll give you my WhatsApp number so that we can take it off from there. Share button. The WhatsApp number. Share button. Because open a new person here, please. Our page is Bitter Truth and Sweet Testimonies. That is our Facebook page. Bitter Truth and Sweet Testimonies. If you go to the page, you see more of our teachings. Bitter Truth and Sweet Testimonies. The enemy has planned it. Whatever that is pushing you backwards, my prayer today for you is that there is no more backwardness in your life. We are not talking about the dream.
We are talking about here couple your radiator mili. We are talking about here me your radiator we couple mili. Oh, because the radiator akupugo mili na posi. Your dream we serve as an indicator in your dashboard. Nlogi we serve as an indicator in your dashboard. If you go see danger. So that dream is not your problem. That dream abu your problem. Your problem is na your radiator na rimili. Or backwardness do your problem. Then here but I say the problem, but something could put your problem, you are the radiator. I pray for you. Whatever the enemy has done against you to bring backwardness to your life, as I pray for you today in the mighty name of Jesus Christ, I bring them to an end. I destroy that charm. I destroy that charm. Whatever word they have spoken against your life to bring backwardness to you, in the mighty name of Jesus Christ, I destroy them forever in the name of Jesus Christ. I've told you that the solution is seek God. God will not disappoint you, and be ready to pray. I said it. No kuka na anyuka bunobogwa noro na ya dia. Na ndi na agwo ogwu ka we na set ndi mmadụ backwards. Bu maka na onye ekpele bụ onye ekpele anoro ebe aha. You even know that the name of Jesus Christ is mightier than all. Because even no nan logic ewechuba gi aka ngeku maka ndị agabu ha na alaro ụlọ dịka na press ha. Something on a press her down, they'll be struggling to shout, they'll be struggling to talk. Or they something on a press her down. I can get I'll come and teach about them. As I'll come and do another teaching again on cobwebs. Cobweb and echo area. But in all, any danger, you never face any danger in your dream. You're supposed to be Jesus, they will leave you, they will run away, they will leave you. So that shows that that name is strong enough to deliver you. No matter what anybody is saying, that name is strong enough to deliver you. But the problem is that most of us natural prayer contractors, or prayer contractors, but that is not what God is telling you. You seek God prayerfully. As and I join my faith to your faith, today I decree whatever the enemy has done against you to pull you backwards, to pull you down, to destroy your business, to set you backwards. Kobonagi village, Kibalakana village. Kobonagi village, Kibalakana village. Go make sure your business. Go make sure your marriage. Go make your destiny. Whatever they have done against you, as I pray for you this night, I destroy them all. I destroy them all. I destroy them all in the mighty name of Jesus Christ. I pray for you. Kake kerabu puanabu, kake keriabu bajezianabu, nduga ma dinkirika nkirika. Only left gonna ndugi garden kirika nkirika. Ndugi ma dinkirika nkirika. In the mighty name of Jesus, I am passing this decree. Open on wall chukwa kukwana ka ogara mu nkoma. Open on wall tunzo no n'ime ya. Chineke kwana ka ogara mu nkoma. Open on nwere mmụọ ndebe na nzuzo nnefe na nzuzo we na anata ike we na ogbu ndị mmadụ. Chineke kwana ka ogara mu nkoma. Mana ọbụna m na-atụkwasị obi n'ike nke mee ka Kraịst na ndị nwụrụ anwụ binie. Dịka nna ekpere ga ekpere a, ike nke mee ka Kraịst na ndị nwụrụ anwụ binie ga-emebi ihe ọbụla nwoke mere ka ewepụ ụlọ gị down in life. Ka o mebie ihe ọbụla nwaanyị mere ka ewepụ ụlọ gị down in life. Ka o mebie ihe ọbụla onye iro mere ka ewe destroy your destiny. Ka o mebie ihe ọbụla onye iro mere ka ewe destroy your marriage. Ka o mebie ihe ọbụla onye iro mere ka ewe destroy your children. In the mighty name of Jesus Christ. Amen. Share the broadcast, please. I am rounding off with this prayer.
I'm about giving you my WhatsApp number. I'm running off with this prayer. I'm about giving you my WhatsApp number. Then you think, I said something about ndidi nwunye mmadu. Don't forget about that. I said something about ndidi nwunye mmadu. I said something about ndi ha na nna ha shialu nwanyi. That is nwunye nna gi or concubine nna gi dịka Ruben Maria ndu ya wee dị egwu. Ilu egwu Ruben Genesis chapter 49. Bible says na ndu ya ga na esheki. No man is stable in all his ways. Konwe nwa agbọghọbịa ndị nwoke ka nne face kali now. Konwe nwa agbọghọbịa deceive si na ị ga anu ya. O kworo ogubo ogu eji ofo. Imacha na ime anu ya. Iwe ejigide ya n'ọlụ. Bugide oge. Nagide oge n'iyi. Dunyekwu oje bite ego nye gị we support our business gị at the end of the day irapia. Osukwolu gị akwa, saalụ gị afele, sielu gị nni, zaalụ gị ụnọ, fichalụ gị ụnọ, dozie ebe gị, ibata onye gị nni, irisie nni, ịkwakwa ya iko, at the end of the day, ibirapia. Chene dị smart. Oga, that day ka ikupu radiator gị. That day ka ikupu your radiator uweribe mmiri. Go and do a restitution. If you don't know what restitution is, go to your dictionary. May God bless all of you. Share the broadcast. My WhatsApp number is 07051202988. But please, do not call. Do not call without a call appointment. And media kama hapo. Ndi neba na not send the goal message can testify to that. Please, if the network is bad now, share the broadcast. After now, you can still watch it. The network is okay here. Open all the bad, share the broadcast. You can still watch it after now. Now, make sure you don't call my number. Do not call this number. Only send messages. 070, if I check the data, 07051202988. What happened? It's going down. Sorry, the WhatsApp number again is 07051202988. Share the broadcast so that you can watch it again. Share the broadcast so that you can watch it again. As I give you this WhatsApp number, I plead with you, do not call this number. Please do not call this number. Only send message to WhatsApp. In no condition can you get this number, because now I won't go for a network issue now. Okwa call battery here. Okwa call battery here. Okwa call battery here. This common rule. I am not bankata without having issues. Keep your message in the WhatsApp on WhatsApp and wait for us. Even if it takes time, even if it takes 1 day, 2 days, 1 week, be it known to you that there were so many others non-aligned. Be it known to you, there were so many others non-aligned. And there is nothing that make I finish with all the messages in 1 week. No. Be patient. Iga habum bekuno nansi sinsi. Oluzie mgbe follow an indication na mpota ga elubena. Odebasi ga osiso. Be patient. God bless you all. Take the WhatsApp number again, 07051202988. Our Facebook page is Bitter Truth and Sweet Testimonies. For those of you now following on YouTube now, our Facebook page is Bitter Truth and Sweet Testimonies. Somebody said, you are right. You have called me. Anama midnight. I walk when others are asleep. Ndi neighbor can testify. Those of you that have sent message to me on WhatsApp, at times I really want to call you and discuss your problem with you and tell you how to get it solved. Because as I always say, every problem has a solution. Why you are still seeing that as a problem is that you have not met somebody that hears from God.
That is why you are still seeing that thing as a problem. I may be the one to call you. I call you by 1 a.m., by 2 a.m., depending on your time zone. You know, in Nigeria, when time I get you, you know, in the US, I am go na 9 p.m. ya, but 3 a.m. So we'll be awake by 3 a.m. Can we keep boy? Get into a problem here when you're a catch solution. Don't ask me when and how we sleep. Sleep the kwampa. But don't ask me when and how we sleep. Here ne de chukunaka. What's the WhatsApp number? 07051202988. Share this video so that you watch it again. I love you all. I'll do my best to make sure na inwetali ihe nacho. Ka onwe gi zuo oke n'ikpere Chineke. Ka iwe nwee evidence na agwa ndị mmadụ na chi gị na adị ndụ. Ekwuo m ya ọzọ, ndụ gị ama dị nkirika. Ndụ gị ama dị nkirika. Whether the enemy likes it or not, ndụ gị ama dị nkirika. This is my prayer for you. In the name of Jesus Christ. My name is Ephraim Ononye. God bless you. I love you all. Please keep sharing the broadcast. Good night.